ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka Ogbonna ya Igbo ji ọnụ ka o si wee lụ nga 26 years n'ime kirikiri ya bụ ife abụrụkwa obere ife maka na ogo jenareto ezutere n'oshi wee na-akọwa n'oru n'afọ 1999 nọ mgbe a ka Ogbonna ya anụnwa dị 22 years mgbe a ka o gokwana ya bụ jenareto ezutere n'oshi o wee bụ na o nwere otu nwoke jenareto ya mebiri emebi nwoke wee burie wee bujere ndị na-alụ jenareto ka fa lụọrịa anya ka nwoke pụbazi ka onye ochi jere ebe ahụ a na-alụ ya bụ jenareto wee jezuru ya nke bụ na nwoke nwekwanụ jenareto chi ya tazi ka o buru jenareto ya n'ike na onye obiri ya ka ọ rụọ n'ọrụchago n'ọkwa ya ka nwoke bịazi wee na-ajụ onye na-alụ jenareto na ya bupụtaziere ya jenareto ya nwoke na-alụ jenareto na-akọwa na ofu ọzịkwa ya bụ jenareto nke bụ na a na-achọzikwa ya achọ onye ka emechaa wee fụzie anya bụ jenareto n'aka Ogbonna ya anụnwa unu na-afụ ebe a Igbo ji ọnụ wee na-ajụ ya kedu ka nya bụ jenareto si wee ba ya aka o wee na-agwafa n'ọkwọ mmadụ butere nya bụ jenareto wee lesịa na o nwekwa ife ọma gbasatalụ nya bụ jenareto emere ka ndị mmadụ mata na-emechazi eme nyocha na nzacha wee na-achọpụta na ọ bụghị Ogbonna ya bụkwa na ife zuru nya bụ jenareto na onye ọzọ bụ ife jele ebe a na-arụ jenareto wee jezute wee lesịkwana nyanwa mana nwoke nwekwana nya bụ jenareto bụzi onye jekpọ ndị uwe ojii wee kpụrụ onye na-alụ jenareto wee kpụrụkwa Ogbonna ya onye nke gokwana ya bụ jenareto ezutere ezute emere ka ndị mmadụ mata na fanọzi n'aka ndị uwe ojii wee wepụzie anya bụ okwu n'ụlọ ikpe n'ọkwa ikpe a ka ekpegidere wee ruo n'oge n'afọ 2016 nọ mgbe ahụ ka ejideziri the person bụkwa na onye zutere ya bụ jenareto wee lesi ya Ogbonna ya ndị polisi wee kpụrụkwa ya o wee sorofa nọrọ na nga wee sorokwafa wee jekwa n'ụlọ ikpe na ya bụ 2016 n'ọkwa ya ka eruru ebe ahụ ndị ọkaikpe wee hapụzie onye zuru jenareto n'oshi wee kpụrụzie Ogbonna ya bụkwa na onye nke goro jenareto ezutere ezute na onye nke na-alụ jenareto wee tee ịfa n'ime ụlọ nga onye nke bụ Ogbonna ya a sị na ya egbue n'ime ụlọ nga ife atụrụ ya laịfụ ka ọ ya alụgide n'ime ụlọ nga wee bụrụ onye nwụrụ anwụ nọ n'ime kirikiri nke dị na Lagos steeti unu echetara nwata nwa okorobịa yi akwa white kpu ugogbe anya maka na o si n'ime ụlọ nga wee pụta na 2024 wee nọrọ na TikTok wee mee ife onyonyo ga viral wee na-agwa ndị mmadụ na ọsọsọ poor people bụ ife nọ n'ime ụlọ nga na ndị nwere ego na fa ahịa eje nga na o nwere ndị ọ fụrụ n'ime ụlọ nga na ofu onye bụ onye na-alụ jenareto na ofu onye bụ onye goro jenareto ezutere n'oshi na onye nke zuziri ochi wee lesịfa jenareto na onye nke ahụ na-ahapụghị ya kama na mmadụ na-aba anụnwa na fa aka nọ n'ime ụlọ nga na onye na-alụ jenareto na ife eji eme n'ime ụlọ nga bụ onwe jenareto mebiri emebi akpọọ ya ọ bịa rụọ n'ọrụ katago jenareto na ike o jizi alụ jenareto n'ime ụlọ nga na ogwugo ya amanụ na echetara ya bụ ife ka o kwuchara ya wee mechaa onye unu na-afụ bụ Ogbonna ya wee mee ife onyonyo ka o dee leta wee dejere ndị woman right wee na-agwafa na ọnya nwa bụ ife goro jenareto ezutere n'oshi nọ n'ime ụlọ nga ka o mechaa anya bụ ife onyonyo pụtara n'ihu akwụkwọ ka ndị woman right na gọvanọ na-achị Abia steeti wee bido sinsi ahụ wee jebe okwu gbasatara nwata nwa okorobịa anụnwa wee tigharịa akwụkwọ maka ikpe ekpere ya na-aya egbu ya egbu wee kpegharịzi ikpe ya ka emere ka ndị mmadụ mata na-ahapụgokwa ya na Julaị anụnwa 7 2025 unu n'anya unu ya afụkwanụ mgbe ya bụ nwata nwa okorobịa na-eme ife onyonyo na TikTok n'oso wee je kpọta Ogbonna ya unu ya afụkwanụ vidio mgbe Ogbonna ya nazi na befa eji ebiri ejifa ofụkwanụ mama ya nọkwanụ sinsi na-echi ya ka ọ nata ndị mmadụ na-ekene Chukwu ka nwaanyị mmadụ ka dị ndụ fụkwanụ na aka nwa ya nwoke dịkwa n'ọcha nwata nwa okorobịa wee na-akọwa na ọ bụrụkwa soso Ogbonna ya ka ahapụ na-ahapụkwala onye nke na-alụkwa jenareto o nwekwara ofu onye ọzọ asị ahapụkwa kama na ndị nke agha anabago mana onye nke abụ Ogbonna ya na fa na ndị woman right sozi wee bịa na befa bụkwanụ Abia steeti wee na-akọwa na mgbe Ogbonna jelu nga na ọ dị 22 years kama na kịta anụnwa na ọ dịzikwanụ 48 years na ife ọ rụrụ n'ime ụlọ nga abụkwanụ 26 years ka ọ rụrụ ebe ahụ ndị be Ogbonna ya nọzi n'ife mwute na ife iru uju wee na-enwekwa aṅụrị one side wee na-asị na Ogbonna ya na ọgbụ ya anụchagokwa anụ nwaanyị fa kpọrọ nwanne fa nwoke jeti n'ime ụlọ nga na kịta na ọ dịzikwanụ 48 years ma na-anaghị enyemaka n'isi Ogbonna ya ka ndị mmadụ gbatara ya ọsọ enyemaka ka ama na onwe ife ọya darụ wee chebezikwa n'echiche ịnụ nwaanyị na ahakwa na-agba aka aba ajọ ọfịa o ya enwe n'ife ọ na-arụ aka esie ya ike o wee jee nụta nwaanyị na ọ nụta nwaanyị na ọ bụkwa n'afịa ka ọ ya da ata n'onni ka ọ ya da eri ma ya fọbazie na ọchịchị tụrụ mgbu anụnwa ya bụ ife abụrụkwa na obere ife
ndị mmadụ na-asị Ogbonna ya na ọ bụrụ na ahapụrụ ya na kirikiri kacha ọ si ya nataba na ọ ya amazịkwa ụzọ wee nata be nna ya bụkwa n'Abia steeti na onye nọrụ n'ime ụlọ nga 26 years unu fụgodu ka o si ekwu okwu na nwa na Freedom na Amaka eziokwu onye ya na ahụ kpọkọkpọkọ believe ha ife ọfụ mana ife Chineke amaghị ahịa eme wee sị ka m butekwara unu ebe a maka ndị na-ego ife ezutere n'oshi marụzikwa na ka gọọmenti si wee dị kịta na ọ bụ okwu onye oshi ka a na-atụ nga na onye a na-atụzikwa nga bụ onye goro ife ezutere n'oshi ịfụkwa risiti ife ahụ igokwana maka na igo ọbụkwa na inweghị mmadụ ya alahụkwa n'ime kirikiri ndị Women Rights na ebe a wee na-ayọ ndị ọkaikpe kafa mmadụ kafa si ekpe ụfọdụ ikpe na ụdịka ikpe fa kpere Ogbonna ya abụghị ụdị ikpe fa kwesịrị ikpe ya na ifefa ji wee tụ ya na aya egbu ya na nga na ya bụ ife erubekwana nke ntu ahụ na ife o mere bụ ife kwesịrị ojee n'ụlọ ikpe ahapụ ya ọnaba nke anụnwafa jidie si na aya egbu ya onye nke zuru oshi ahapụzikwa ya ọkwa ka unu wee na-afụ na onye nwekwaghị mmadụ atakwa nya bụ nwata nwa okorobịa si n'ọsọsọ ndị ogbenye bụ ife nọ n'ime ụlọ nga na ndị ọgaranya ahụ eje nga ya bụ ife bụrụ eziokwu ọ jọkwalụ njọ. My name is C King. I have good news for everyone. These are my men right here that have been in prison since 1999 because of the case of generator. They are here. Big shouts to Honorable Simon Oshi. He made it happen with the help of the governor himself, Dr. Alex Oti. Big shouts to you wherever you are, sir. We really appreciate you. So this right here is one of them, and this is the second one. And don't forget, there are three. The third one has been released. It's in Ogun State. He has been released out. These are the ones I met in Kirikiri myself, and they are out. So they would like to say, they like to say thank you to you. I want to thank my governor. I want to thank him. Governor Oti. I want to thank him. I don't know what to say. I want to thank him. I want to thank him. I want to go and meet him. No thank you. God bless you. God can't wait bless to meet you. Yes, sir. Okay. We're happy we are here, and we can't wait to see the world. Freedom at last. Freedom. Freedom at last. Since 1999. We are outside. Welcome. Welcome. Hey, Mama. You know the problem. Yeah. You know where? I got by good long. I put the other back with my good long and Semba. How you doing, Siki? Maki Ogun. No, there, back. Rose, no. Hey. Hello. You don't do. Hey. You can see no sister. This one. No, this one the follow. Okay. But now only. It shows in our audience they resemble that. So they resemble that. Many resemble our mama. Resemble our father. You don't carry it.